Egwe Oranese abia mu kan si abia Ogwa Nonso Ogidi anamu Onu mo anamu ni na Wati melanse na anamu Ohun weje jo obodo na Aka no kwa mmadu keje aka mmadu keje jo obodo Egwu aka nje anya nwoke obi anwele egwu aka nje nwanyi obi anwele Nwoke na nwanyi babali egwu a egwu a bụ egwu obi ọcha maka na mmadụ ka na-eji obodo na ịgba idensa idensa ịba idensa ịba idensa ịba idensa ịba idensa ịba egwu ndị nwere obi eji azụ aja a na-enyelu mmadụ aka oke obi ka fajeje ndị nwere obi eji azụ aja a na-enyelu mmadụ aka bakụrụ onwe fa n'anya Arneze mekenu wo egwu ndị eji obodo n'ụlọ ọnụ Arneze ma n'ụlọ ọnụ n'ebe egwu mmalị mmadụ ụmụ Igbo na-egwu ọnụ egwu aka ji gwa na mgbara ndị nwere obi dị ajụ aja a na-enyele mmadụ aka a nwere obi nwanne baji ogwu obi ibili babụ ndị ibi egwu na South Africa ebe wa malibili ebe wa da achụ ego ndị nwere obi dị achụ aja egwe igiliga egwe gbamgbọba egwu egwu Oraneze ụmụ Igbo egwu abụ egwu nna gwụrụ Anambra ndị nwere obi eji achụ aja ba na-enyele mmadụ aka na ba nwere obi nwanne ibe ọ bụ na mmadụ na-eme ma nga na-atụrụ aja gwazie m ụkọ ya esi dị mma na aja ka ọ bụ mmadụ gwọrọ ka m kwuru okwu Anambra onye na-achụ aja ka ọ bụ ya bụ ibe nna gị unu ọ na-achụ aja kpata ego ya bụ ibe nna gị ụwa bụ onye etu ihe ọbụte ya bụ ibe nna gị ụfọdụ ndị ije na-alụ nsọ bajeligbu ewu na-alụ nsọ ọ bụ aja ka ọ bụ ya bụ ibe nna gị ụfọdụ oge ala nwere bebi na bajeligbunya ya iwe ọnụ na-eli ọ bụ aja ka ọ bụ mgbe obodo eze ibe ndị eme mmanwụ amalụ bulu moto wee bunyekwana mmadụ ọ bụ aja ka ọ bụ nne m mmadụ nyele mmadụ ego oyibo n'elu Oraneze na ọ bụ aja ka ọ bụ ụwa bụ onye etu ihe ọbụde ọgbọrọ gale n'ụlọ ụka bajeli nye onyinye na ọ bụ aja ka ọ bụ onye etu ihe ọbụta n'elu ọ bụ ndị nwere obi eji achụ aja ọ bụ ndị na-abịala egwu ego na South Africa ebe na ọ na-ebili ohu n'ime South a na-eli oke olili gbanwere obi ọcha ndị eji obodo
onye nne m egwu mara m onye nna na-anụ ya nwa mmụọ bụ agụ egwu ndị nwere obi eji achụ aja ndị na-abịala egwu ndị ọma ndị na-abịala egwu ndị ọma arọ na mụ nọ maka na ọ bụ mmadụ ka eji aka onye anyị jibi egwu a bụ nwa Chimeleze na nwa ya bụ Chukwu Ebuka nwa Ozugwu nwa Gbalagwu na nwa Chukwu Ebuka ya bụ nwa Ozugwu nwa Chimeleze na nwa Double man na South nwa Chimeleze na Colombia onye ọma m Chukwu Ebuka ngilihe egbe ọka nwa nwere obi eji achụ aja Chukwu Ebuka mmeke na-eyi eze ọmọgọ ka anyị gwụlụ ọnụ m ijele ọka nwa n'ubi from Abatọ local gọọmenti dokwu ego onye mmadụ ga-enwale mmadụ Chukwu Ebuka nwajele South bute egwu o nwere obi eji achụ aja Chukwu Ebuka mmeke na-eyi igirige egwe ibe melike ji egwu ọnya ọrọ nna kpọrọ m aka ndị igbule egwu Chukwu Ebuka nwa Chimeleze na nwa dokwu ego Chukwu Ebuka ọka nwee ya na-egwu a na-egwu nwa Chimeleze manwụ na-agụ egwu onye ọma m Chukwu Ebuka ya na-egwu a na-egwu mmadụ ka eji isi eze igirige egwe Chukwu Ebuka wee jeje obodo ya na-egwu a na-egwu na South Africa wasị m kenezi ọbịa ndị nwere obi eji achụ aja ba na-enyelụ mmadụ aka gbafuru onwe fa n'anya Achifu mmeke na-eyi etagbaji mmeke na-eyi Achifu mmeke na-eyi etagbaji ya bụ onye amụma na-azị Igbo ndụ adịghị mmeke na-eyi etagbaji mmeke na-eyi Achifu odogwu mmadụ ka eji ji obodo onye amụma mmeke na-eyi Chukwu Ebuka na-asị m uke na-eyi eze ọmọgọ Achifu mmadụ ka eji ije obodo ya bụ onye amụma ya bụ etagbaji odogwu onye amụma eze ọmọgọ maka na o so na ndị nwere oge eji achụ aja ma bụ ndị na-enyere mmadụ aka onye amụma ndị m ụmụ na-agụ egwu onye amụma ndị m ụmụ na-agụ egwu Chukwu arọ ndị m ụmụ na-agụ egwu onye amụma egwu ọnwani Chukwu Ebuka ya bụ na-egwu a na-egwu nwa Chimeleze odogwu ọka nwa na South eze ọmọgọ odogwu ego nwere obi eji achụ aja bịa ruo enwere ya na-asị m ukenu ije mmegbu anyị jekene ya bụ onye amụma etagbaji odogwu ego eze ọmọgọ bịa nuo igirige egwe Chijioke Nwosue onye amụma egwe etagbaji ya bụ Chijioke Nwosu onye amụma eze ọmọgọ
ike mmadụ ga-eji isi eze iji okemeke na-eyi ugosi na chi aka ekpuchi ọnwa onye amụma ekwe nwere ugosi na chi nwanne m na-abụ onye amụma aka ekpuchi ọnwa mmadụ ga-eji ije obodo onye amụma mbeke na-eyi ozi igbo ndụ onye amụma mere onye nna tụrụ onye amụma lote n'otu n'oso nwanne onye amụma lote n'otu n'oso aka ekpuchi ọnwa jiji ọkara anụ yoke nwozu eze mgbọgọ na-ekerele onye amụma wachi imela eze na nwa ọnwana na-egbu a na-egbu na-asị mmuke n'unu odogwu egwe edegbu edegbu na South Africa wachi imela eze na Ikolobia bụ onye ezulukwa na mmenụ ọ na-arịarị arụ inwere obi eji achụ aja ego inwere obi eji achụ aja ya anụwo Chijioke Nwosu Aidenton onye amụma omelonye na-atụrụ Chijioke Nwosu onye amụma mbeke na-eyi Aidenton mmadụ ga-eji chi eze ọnwa na-egbu a na-egbu ego nasi muke nunuwo namezo moko ya nuwo niwole be ya twaji edegwa ni egwo n'obodo nyese mu kana na Mrs. Amalachi Ezugwu eze nwanyị mma Amalachi meke na-eyi osodi ama akụbịa ọ bụ enegbu a na-egbu ọrụ nya na ọmalịcha nwanyị nụta Amalachi ogeli malobi dị Amalachi meke na-eyi na Goliakụ enegbu a na-egbu kis na South Africa ohu nwa Chimelezara nwa onye na-agba ego n'ụlọ iwere obi eji ajụ aja dị na-abịala egwu odogwu egwu ijele onye na-agba ego n'ụlọ onye ezulukọ na mmenụ ọ na-agharị arụ ọpụliche nwaanyị osodi makụ nwunye na-egbu a na-egbu ọpụliche mbeke na-eyi achala ugo nwaanyị anụ pụliche mbeke na-eyi achala ugo nwaanyị anụ n'onumu osodi makụ mbeke na-eyi na-egbu a na-egbu onye na mmadụ nke dị obodo Amalachi odozi akụdie aja nwanyị ijele nwanyị Amalachi meke na-eyo odozi akụ meke na-eyo ọpụliche nwanyị anụ nwunye na-egwu a na-egwu ego ịmalịa ọpụliche nwanyị abafụ n'ọnụnụ ijele na-egwu a na-egwu ego ozi odi ọma akụ zanụ n'ọnụnụ Amalachi nwa aji ya nwanyị inweli ya ndị nwelode jazụ aja ba na-enyere mmadụ aka oge obi ka fajeje ndị nwelode jazụ aja ba na-enyere mmadụ aka bafuru onwe fa n'anya enegbu a na-egbu jesi mụ kana ọzọ ugwu Ogwudili Emmanuel onye nna mbeke na-eyi ọzọ ugwu mbeke na-eyi Ogwudili Emmanuel mbeke na-eyi enegbu a na-egbu onye nna na-asị nwoke nunu gbagbu egwu na nwanne onye egwuchie nneru ọzọ ugwu Manel maka
maka na ọkwa mmadụ ka eji aka na enwere mmadụ enweghị ego ọgwụ na-egwu a na-egwu oke nwa na-asa atụdogwu ọrụ nya akpọrọ m asị m oji apịali egwu oke nwa nwere obi eji achụ aja ba na-enyele mmadụ aka gbaji owu obi ibili na-egwu a na-egwu ego mmiri oke nwa na-asa atụdogwu ego eze ọgbọgụ anụ ụlọ ọnụ m wadi nwere obi eji achụ aja egwu onye na-agba n'igwe anụ nwere mbe ishia owe ejeje obodo onye na-agba n'igwe nwoke nwa na nwere mbe mmadụ ga-eji isi eze ogbu efire nwere mbe ịma amako ishie anyị ekene yi maka na ogbe na-egbu a na-egbu nwachimeleze na South Africa ọkwa nyasị m nke n'unu maka na onye nwere enwere fere ya na-egbu a na-egbu ngezi m ka na ọjị pasenti ya bụ ndidi amaka ọjị pasenti mgbe eke na-eyi ndidi amaka mgbe eke na-eyi ọjị pasenti ndidi amaka eze nwanyị Adaozukwu kpakpando nwanyị mmadụ ga-eji aka mmadụ ke ndị ije obodo na-egwu a na-egwu na-asị m uke n'ụlọ nwachi meleze na nwa egbe onye na nna m nne na-egwu a na-egwu ọ sị m uke na ọka alụsị ya bụ alụsị na-emeli iwe ya bụ nne ka nne ya bụ ọka alụsị ya bụ nne ka nne ya bụ ọka alụsị eze nwanyị miliome eze nwanyị miliome aka eze eze nwanyị mbe eke na-eyi ya bụ miliome aka eze ochiba mbe eke na-eyi maka na bụ alụsị na-emeli ya na-egwu a na-egwu si m kene ya bụ ọka alụsị na-eje obodo na-egwu a na-egwu tuwo egwu ka ọzọ ugwu na-egwu a na-egwu onye obodo tuwo egwu ka mbe eke na-eyi na-egwu a na-egwu mmadụ ka ejibiri obodo tuwo egwu ka nwachi imela eze na nwa gwogbo ibe ya emele egwu egwu oke nwa kpala akụ na nwanne eze ọmụọgọ gbanwere oge ji achụ aja ego onye adịle gị mgbe du ebuka nwanne m mmanya onye ọma chụwa ebuke na agwe na-egwu a na-egwu ọ sị m ụka na tuwa mmekọnye nna mani mmadụ ka ejisi eze ya emija ka odogwu ekwechi ụzọ 1 ọkwa mmadụ ka eji aka ike na-acha anyị n'odogwu nwachi meleze na nwa ya ekwechi ụzọ mmadụ ka ejisi eze ọka nwa na n'ise ekwechuzara n'ise Enugu steeti odogwu gbakpala akụ na ekwechu ụzọ mmadụ ka ejichi eze
iwenuwo igilige egwe ogwe na-egwu a na-egwu nwa gbalapụ na nwa na-asị nwoke n'ụlọ ego onye nna na ya na ya onye ozurukwo ndị mmenu ọ na-agharị arụ ijele mmanwụ ndị nwere eji azụ aja ba na-enyelu mmadụ aka ofu obi ka faji eje ndị nwere eji azụ aja ba na-enyelu mmadụ aka bafuru onwe fa n'anya kene ebuka wosu ọka nwa na China mmadụ ka eji ije obodo ebuka wosu ọka nwa na China ọka nwa n'ugwu na ukwu eke mmadụ ka eji ije obodo ebuka nwanne m mmadụ ka eji isi eze ọka nwa n'ukwu n'ukwu eke ọchịmele eze na nwa ọka nwa na China ogwe na-egwu a na-egwu na-asị m uke n'ụlọego onye nna na ya nne ya ebuka nwanne m agbapụ dike izu ọchịmele eze na nwa ọka nwa na China mmadụ ka eji si eze igilige egwe onye zurukọ na-emenu onye nna ya ijele anyị je kene Emmanuel Nwosu onye nna m ekene yi ogwe na-egwu a na-egwu ọka nwa na South Africa odogwu ego na-asị m gana Emmanuel Nwosu odogwu ego ịmali Emmanuel mekeneyi Emmanuel Nwosu mmadụ ka eji si eze egwu onye nna na ya ekenelia Emmanuel Nwosu ofu na wezu akụ n'ụga ọchịmele eze na nwa ọgwụ na-egwu a na-egwu ọka nwa gbagbala akụ odogwu ego mali na-asị m uke n'ugbo egwu ajama mmanwụ onye nna anaghị ekerelia na-egwu anyị mbe ekeneyi na nwa na South Africa odogwu ego ọgala ọrụ nna kpọrọ m senwedi abịali egwu abụ egwu nwanne na nwanne egwu a na-egwu ebe egere egwu a na-egwu ebe egere ya nwanne egwu nwanne na nwanne ọka nwa nwere obe ji achụ aja ọ na-anyale mmadụ aka gbanwere ogwu akaliga egwu ọsị nwa mụlọ obodo gwuo mmakụ nọta mmejine mgbu egwu onye mere m iwe arụ ma mma ya onye mere ime iwe arụ ma ma egwu ibe anyị lọra na omume anyabụghị nwa ya emi eme na-egwu a na-egwu ọka nwa na South odogwuo wee nwere okwu nwa nwere obe ji achụ aja egwu ịmali ya odogwu ego mgbe ekene yi egwu ekene yi nwanne dị na mba onye nna m ekene yi eze na mụ kelelia nwanne dị na mba bụ odogwu onye nna na mụ kelelia Emmanuel Nwosu onye ọma onye nna na mụ kelelia Emmanuel Nwosu mmadụ ka eji ije obodo nwanne dị na mba gbagbala akụ n'ikolobịa ọ nwere na-egwu a na-egwu mmadụ ka eji ije obodo na-egwu a na-egwu nne m ọka nwa na South odogwu
enegwu a na-egwu onye nna na anyị kpọrọ ya Chuebuka nwanne m wozuhu mmadụ ga-eji ije obodo enegwu a na-egwu nwagbala akwụ na nwa ya si m kenu nụọ egwu aja na mmanwụ ijelodogwu anyị ji ekene ya bụ Mr. Okwuchukwu onye na mbeke nneyi dimkpa mbeke nneyi Mr. Okwuchukwu dị mbeke nneyi dimkpa mbeke nneyi onye nna wagbala akụ na nwa onye zurukọ na-emeni Okwuchukwu dị mmadụ ka ejichi eze Ogbuechi Chinemeliwe Enugu steeti onye nna na ya ekenele businessman na man market na Chado Mr. Okwuchukwu businessman na man market n'ime Ọnịcha dị ọ bụ mmadụ ka ejichi eze ọ bụ enegwu a na-egwu oke nwa na South ya si m ukenunuo tuwu Ekene ya bụ Mr. Bernard okwu dị n'aka na dị mgbe ekenu onye zurukọ na-emenu Mr. Bernard nwachi igwu n'aka n'ọzọ ụbụrụ onye nna mgbe ekenu egbe igiliga egwu Mr. Bernard nwachi ikwu n'aka oke nwa n'ọzọ okwu ego ọnọzọ ya onye zurukọ na-emenu ọnwa na-egwu a na-egwu oke nwa na South akaliga egwu ọrụ nya kpọrọ m bịa ọsị m ji abịa egwu onye nwere obi eji ajụ aja aja ka ọ bụ onye jụọ aja ọkpata ego aja ka ọ bụ ụmụnne m igilige ndị nwere ebe eji ajụ aja ego ọka nwa gbala akwụ n'igolobịa mmadụ ụka ndị ije egwu ofe nso ma ọ ga-emeligo m enegwu a na-egwu ọka nwa na South mmadụ ga-ejichi eze arọ na m ukenele ya bụ enegwu a na-egwu dọbụlụ mmanụ na South oke nwe Enugu steeti odogwu dọbụlụ mmadụ ka ejichi eze oke nwa na South gbagbala akụ na-ekele ya igilige egwu anyị ji ekene ya bụ onye ọma Julius ọzọ agbake mmeke na-eyi nna na-ele nwa mmadụ ka eji iri obodo egwu alụsi egwu mmeke na-egwu na-egwu marụ nna alụgo mmeke na-eyi egwu marụ nna adịrị nwe ọmazọ mọgọdị anụ ọzọ agbaka mmadụ ka eji isi eze ọ bụ enegwu a na-egwu ọka nwa na South ndogbu ego ọ na-alụgo mmeke na-eyi eze ọmọgọ ndị mmadụ na-eji atụ aja ba na-enyelụ mmadụ aka oke obi ka faji eje ndị mmadụ na-eji atụ aja ba na-enyelụ mmadụ aka bafuru onwe fa n'anya ndị mmadụ na-eji atụ aja ba na-enyelụ mmadụ aka oke obi ka faji eje ndị mmadụ na-eji atụ aja ba na-enyelụ mmadụ aka bafuru onwe fa n'anya
mbekene odogwu na Asaba ime Delta State home GS supermarket na Asaba eze nwachi wala eze na nwa igilige egwe igilige alụsi egwu nneme egwu dị ahụ anya egwu n'ọgbọ onye nna na ya nọ onye nna mbekene ana-ekwute ijiri egwulọnụ jiri osu mbekene azọmọgọbanụ n'ọnụ mụ ịkọlọbịa igbo nne zuru ụkọ na-emenụọ nne m wee kwe ọgwụ na-egwu a na-egwu dọbụlụ mmanị na South Africa emeligokwu dọbụlụ mmanị gwa m ebe ya mmele mmanwụ dọbụlụ mmanị nne m ụmụ nọ n'ụgbọ akwalili egwu nwanna dị na mba bịa nụwo kwalili egwu eze ọgbọgọ bịa nụ kwalili egwu abalị m dọbụlụ mmanị odogwu nwoke nwa Enugu steeti odogwu ego nwanna dị na mba bịa chieje mụ na mmanwụ nwanna dị na mba bịa chieje mụ na mmanwụ asịmụakwụ n'ọtabịa asịmụakwụ n'otu dogwu ego yemelimarụ mama nnu egwu egwu obodo ọbụnanya ibe eze lọrọ na egwu ọ bụ nna ya emi emenu egwu mmanwụ ọ bụrụ ma na South Africa enegwu anegwu nwoke Enugu steeti kọlọbịa na abụọ ọrụ nna akpọrọ m ndị asịmụda bịa ndị egwu anyị na-enwe obi anwele wadị nwere obi eji achụ aja a na-enyele mmadụ aka n'ụwa ịmali ha wọ́n mú kẹ́nẹ́ nàkànnà ẹsẹ̀ wọn yà yà nù ó nàkànnà ẹ̀dẹ́gbọ̀n gbé bá tó ń sùn nàkànnà ẹsẹ̀ wọn yà yà nù ó ẹsẹ̀ wọn yà yà nù alùsí ẹ̀jẹ̀dọ̀ òbòdò mọ́wó alùsí wùtẹ́lẹ́gò n'ẹ̀dẹ́ nàkànnà alùsí wùtẹ́lẹ́gò n'ọ̀yẹ̀ nàkànnà alùsí wùtẹ́lẹ́gò n'àwọ̀. Nakanne alusi butelego na ngwo nakanne alusi butelego na wi nomba na na bo kalusi ese nwan double mile South Africa oke Enugu steeti odogwu enegwu anegwu ikolobia oro nya akpolo asemoja atwali egwu na bo kalusi nyabu nakanne ese nwan ya anuwo Yeba tuo munzu na na muta tabulawo kana agwu egwu nne m egwu male maru egwu na kan alusi enwelu egwu mmanwụ igilige egwu na kan alusi de egwu aise nwanya nne mili aije kene Ize William Nzakanza Oka nwa na South Africa odogwu Nzakanza odogwu ego Malia Ize William anyị ekene yi anyị je ekene Frankie Chukwu oke osi na nne Frank mbekene Frank Ichu oka nwa gbala akụ na nwa okosila nne lejeni aije kene amaka mbekene amakonya nna mmadụ ka ejichi eze oji waya mọgọ odogwu Amaka nyebunam oji waya moko oka wana South power aije kene odinaka Israel
nwa agbala akụ na nwa nke nwa na-asa odogwu ọdịnaka ọdịnaka iribete aka ji akụ na South Africa ọdịnaka onye obodo igiliga ego mmeke nneyi mmadụ oke dị isi eze anyị ga-ekene Jimezi onye obodo Jimezi ego mmeke nneyi ubenugo na South odogwu ego mmadụ ka eji ije obodo Jimezi nwa ubenugo na South Africa agụghị ọba mmadụ ka eji eje obodo ana anyị ga-ekele Chief Chibuzo mmeke nneyi Chibuzo patọ n'ezi anya chi nwatakwa kis na Ogidi onye obodo ebe eji eje ọgụ na South Africa onye ma Chibuzo anyị ekelunu igiligo ego mmeke n'ugbo ọdị nwere obe eji achụ aja ego anya ọma na-egwu a na-egwu nwagbala kwudogwu ego ịmalịa wọdụ onye akpọrọ m mbịa si m ji abịa ihe egwu anyị jeka n'Ifeanyi eze akwụ na-etigbu ilo n'ọgba odogwu ego ịmalịa Ifeanyi eze ya obodo akwụ na-etigbu ilo odogwu na South odogwu ego ịmalịa anyị jeke nnetu Nonso chukwu odogwu nwaluo n'ọgba ọka nwakpala akụ na Nonso Chuma nwaluo n'ọba onye nna na ya ekelele ọ bụ na-egwu a na-egwu na-asị m kenu nnuo egwu aja mmemme ndị nwere obi eji achụ aja a na-enyere mmadụ aka ofe obi ka fajeje ndị nwere obi eji achụ aja a na-enyere mmadụ aka bafuru onwe fa n'anya anyị jeke n'uchechuwe Ikechu mmeke nneyi Ikechukwu pasta ụgwọ agbalụọ ngere nke isi na South Africa Ikechu mmeke nneyi Ikechu onye obodo mmanwụ nwagbala akụ na nwa agbalụọ ngene ọka nwa na South mmeke n'udogwu ego ọgwụ na-egwu a na-egwu na-asị nwoke dọbụlụ nwanyị na South nwagbala akụ n'ogwu ego anyị jekene Ikechukwu Justin Onyeka eze a na-eche nkis n'ụkpọ odogwu na South Africa igiliga eze a na-eche mmeke nneyi Ikechu nwanne m ka nwa akpala akụ na nwa odogwu n'ụkpọ mmadụ ka eji ije obodo eze a na-eche mmeke nneyi egwu aja na mmanwụ aka na ọ bụ na egwu a na-ebu dabụrụ mmadụ na South Africa ọgwa nna ka anyị ji egwu a nwadị nwere obi eji achụ aja ego odogwu ego jiri onye mmeke nneyi jiri onye ebere ọnwa Nteri 1 na South Africa
ino ya bele ọnwa eze nwakpalafu dogwu ego ọka nwa na South Africa dogwu egbadibike ego ijele Chidi Okeke onye buli chi ụzọ ọka nwa kpalafu na nwa Chidi Okeke mmadụ ga-eji chi eze onye bulichi eze wa ọba odowu na South Africa onye ọma mmeke nneyi egwu edeme ngwa anyị jeke na Daniel Ebube Dike onye nna Daniel Odowu onye nna mmeke egwu edeme ngwa odogwu n'ugwu eji ọka nwa na South Africa na-ejeni tuwebuke eze ọma obodo dọbụrụ mmadụ na South onye ọma mekenu dogwu ego enegwu a na-egwu eze ọma obodo ọnụme ekene yi arụbụna onye ọma kenetuwu ụzọ ọka nwa Abia steeti odogwu na Cape Town onye ọma mmadụ ka eji ije obodo akalugo odogwu owechukwu mmadụ ka eji chi eze manwụ na-akpụ egwu ife dị ọra nwanne m uju ọka mma mmadụ ka eji ije obodo ife dị ọra mekenu uwe egwe nwadị nwere obi eji achụ aja ma na-enyele mmadụ aka arọ na mụ keneleba ife dị ọra mmadụ ka eji chi eze egwu odogwu egwe odogwu na Greece ife dị ọra odogwu na Greece eze ọmọgụ odogwu nwanne m anyị jekene Chief Ugosu Kasimia Nwosu eze ọmọgụ odogwu ego Somalia dịka ugo na Liberia onye ọma eze ọmọgụ odogwu onye na-ekwu okwu ya enegwu a na-ekwu double man na South Africa ọ gwala na mgbarụ n'uweli ndị nne na-elotere dịka ohu n'uweli wọchala ọgọ ọzọ na na-abịa ọzọ double man na odogwu ọ gwala na mgbara ndị nna na-elotere ụmụnne m dịka ohu n'uweli ndidi wọchala ọgọ ọzọ odogwu egwe ana na-anya nwagonuo enegwu a na-egwu ka na ama nwagonuo anyị jekene Ebuka nwakpala akwụna Ebuka mmekenu ndị nwere obi eji aja fa na-enyere mmadụ aka gbapụrụ onwe fa n'anya Ebuka onye eze ndị nwere obi eji aja fa na-enyere mmadụ aka oke obi ka fa jeje anyị jekene ndị nwere obi eji aja fa ebele na-enyere mmadụ aka